I want to invite this video. Can I share this video? Hey man, Mathias factory ya. Onwere ebe onwelu factory na Akwa housing estate. Onwere ebe onwe factory. You want to go about 3 production plant in a produce gas ife. Mana enwegase outlet ebe nwere ike igolu their product and get their services. You want to our brother will talk na do ekwueme. You want to Keriva na go sing kamfunanya. So first of all, ha nwelu branching ke ha nwelu na Enugu no Onitsha. This branch address here will Amafo Town Hall Mpo, opposite New Tire Market, Enugu Onitsha Expressway. This particular branch Hangwelu Dona Amafo Town Hall Mpo, opposite New Tire Market, Enugu Onitsha Expressway. All Nirueba here go down with their products and get their services. They no more go Ebiana Port Harcourt branch here. Ebiana Port Harcourt branch here. Port Harcourt branch here on number 1 Eleshi Street at the back of my 3 park. Olowaluku Town Hall. Nearby here and with their product, different products Hana Logase and the services is say Nkao Port Harcourt. Ebiana Abuja branch Hana Abuja at Wuze Zone 3 Florist Garden. Eba here and with their product, different products. If our company mana product Hana Lulu 20. The services also you will get it. Abiana Lagos branch here. Lagos branch here on number 23 Lisson Road, Ekoto, Ebo, Lagos State. Eba here with their product. Then Abiana also one a branch at Enugu. Owolo nke also one a branch no at Ezeaku compound or Waugu village in Robo. Nka no na compound be. E other go all nije na compound be. Iye nweta these services a na-agwa Abiana Enugu branch yo nke ni dugo na Enugu abekwa na ha nwekwara another branch still na Enugu a nke ado na Universal Hotel opposite Wayek Junction Opara Square Enugu Town. Ebe a ka ya fu branch ha nke do na Enugu Town. Then Ebiana nke do na Enugu Ezike branch ya fu nke ha at Modern Comprehensive Secondary School Ekpochi along Oguruta Road Enugu Ezike Nsukka. Ebe a ka ya fu ka ihe nwetagasi product ha do na Enugu Ezike branch. Then Ebiana Aba branch. Aba branch won at 31 Ehere Road behind Presbyterian Church Obohele Aba Abia State. And the time niile ha ji emepe resume operation na all this thing wo 8 a.m. 8 a.m. You got to go 8 a.m. Hanada Sukari Afia maybe 3 hours or 4 hours or 5 hours depending on into customers we bia. You got to go etu aka has we na-eme and na each of these branches count it. Mathias na try ko omebo do 2 years. 1 year and to 2 years. But here 2 years and ojiwe mepese factories o mepelu. Onwe na branches one 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. 8 branches minus nke outside Nigeria. You gotta go. Then nke Nnewi can on a pipeline. On a show imepe nke Nnewi. That reminds me, Hana show distributors. So only shall you a distributor of this product, Mathias Nalo, you can apply na any of their offices here if you want to be a distributor. If you want to be a distributor, you go and apply in person. Criteria. And they are also recruiting. Only in actual, yes, they are targeting about 9,000 workers, but they have gotten about 5,000 plus, according to Ntuasi Wegwam. So how can it about 3,000 something to 4,000 workers? So you can go there and apply in person. This is from the chairman, Mathematico. Wa mama, onye riri ka agbalo umuokpo. Onye riri ka agbalo. Ekwu ozo, eme ozo, ome ozo,
echi ọzọ eje ebe ọzọ. Ịghọtago agba n'aka mma na-eketụọ ya. Look at the branches of numerous companies and the factories onwe gasịrị, their outlet, their sell outside, distributor channel do gbaha. O jiri na idea mepe churches nke ye with branches ebe niile ka na-emepe branches ka do mean na-asị ndị ụka mechie churches ha ka church nke nyanwa wee stand ya. Ịghọtago onye riri ka agbara jee ebe ahụ iru ebe ahụ ka ije golu their product and their services. ụmụ okoko asị nka nchetara ụlọ ọpụwụ na ụlọ amahụ o nwere ike ife niile na ngosisịrị o nwere branches nke nọ na ya yu o nwere ike nwee nwanne gị nwere ike irefe olu ebe ahụ shọta ọrụ ngụnwa nwere ike ntu a akụsi wee mepe zoro bitas ndị mmadụ bịa kwụnye ụgwọ for distributorship. onye ọ na-asị akụ make me a distributor jee na nke Mathias ya iluo di ya ka o mekere distributor. after all ụnụ si na onwe ebe level nya na akụ ụnụ fụrụ ebe akụ ji polisi agasị ya na Mathias onye ruru at least akụ nwelu akụ channels of distributions o dewelu na zoro bitas do too big that na enwere distributors, enwere drivers, enwere factory workers, enwere people, enwere loaders and offloaders ha nọ everywhere. Hotels and the bars and the event and ndị niile na-egoro ego ahụ na-eseclate. So Mathias is bigger than Akwa because now Mathias nwere more than 7 branches. Of course ekweta m not bigger than Akwa. Onye ahụ wuru ka agbala mara ife maka ịkụ okpokoro mbe n'isi. Oge ruo n'oge ya awụ nweta okpokoro mbe na-akụ ya n'isi na-akụ na ogene na ntị na-akụ na ogene na ntị. Akụwa gị ikwu okwu ewe ojido budoghị ọnụ gị ahụ iji achọ ikwu okwu because ụfọdụ n'ime ụnụ especially ndị ala niile anọcha obodo oyiwo ndị a na-adụwo mma ka hapụ ya ebe a jeenu iru ebe a ka ijegolu isi gị ebe a irukwa ebe a ịfụ ọkwa ife ndị pastọ kpọbara ka ọ kpọbara ọkwasịra ndị pastọs enweghị aka ọrụ ife ndị pastọs kpọbara ka ọ kpọbara ndị pastọ kpọbara mmadụ ọkpọba mmadụ ndị mmadụ pastọ kpọbara na-atụtara ego onyinye nyanwa kpọkwa ndị mmadụ na-atụtakwara ego onyinye o bugharịa ha na onyinye ọ nataghị ego na onyinye obi ha na iti akaụntụ nọmba da-atụrụ onye ahụ ego. Ịghọtago o bupụtara na iti akaụntụ nọmba atụrụ mmadụ ego o bugharịa ha na another place either ways afịa n'azụ. Daalụ.